Amo ekene m gị apambu dị ma San Class ka eji mara gị. Okay, mụa Prince Nnama Francis Ngene. Abụ m onye mmụọ Ezora n'ime Enugu Agụleri. Banyị Deva. Ebe a bụ banyị kere isi nwa abịa. O si tụọ River Nile nwa abịa to River Niger nwa abịa bata ebe a. Ebe ọ batara baba na-abụ ezu na ọmabala. Ọ nọrọ ebe a bụ sometimes before flood wee buru ọnwa gbagote ebe anya ebe a ka ọ dị ka nka kacha nka zee ọ mụrụ mụrina bet nke nje mechogoro bụ ọdụdụ nwa ya bụ nwoke bụ a na-akpọ mmendri anwa bụ anyị chabi ebe mesie mmendri si ebe a n'ebe ebe a na-akpọ ọkpụ na ọkpụ anwa ka mmendri ebe nwụọ the descendant ya wee sizie ọkpụ anwa nwa anaba agụgụ ebe a bụ ka descendant ya nwa anaba agụgụ nwa musa ma nri ma agụgụ ma nnọọfịa so ndị ọmụsa lili na so isiokwu niile ebe a bụ isi Igbo ka ọ natara igwe eri ọfana onye na-akpọ Owere bụ onye mụtara Owere gaa bacha bịaba nke Imo steeti so onye ọzọ amụtara bụ Adamgbo bụ nwanyị so ebe a ka obi nne ya bụ eri nwasị agụrụ maka na agụrụ bụ diọkpara agụleri nwasị anya na Adamgbo ya nọ wutidem nọ ya nọ ebe awa bịa nye ya ebe ọ nọrọ nya mụtara igwe edo mụtara mmụọ eri so na esiri ihe gbatara eri dị na nya ọ dị nnọọ open eri eso n'elu ụda eri bụ nwanyị nya mụsara Igbo niile ọ nwere ndị niile na-asị o nwere sọ m na-asị n'eri si n'elu nwa datuo mmadụ na-eso n'elu na-daa so na o nwere ihe ọzọ dị n'ime bụ ndị na-eje azọ na bụ nke na-agbanwe apụ na-eri si n'elu nwa ada isi nkọwa m bụ na eri bụ nya mụsara Igbo niile na obu gadị adị ebe a bụ ebe a ka o si nwa adịghị initial time tupu before ndị mmendri nwa anabazia so enwetazie ndri dynasty abụ nne mụsara mmụọ ọtụtụ ma agụụ ma Igbo ukwu ma ọrịa eri so na o nwere ibe dị ka ndị na-asị na-eri si n'elu nwa ada na-eri eso n'elu nwa ada na-eri bụ na Agụleri ka o stapli ka o bituru nwa mụsara ụmụ ya. Ị nwere ike icheta nwunye nwere ike icheta nwunye eri ya nne ya nwunye eri n'ịgwa gị eziokwu mụ na onwe m amaghị m aba nwunye eri mara ebe o si amaghị m aba nwunye eri amaghị m ebe esi na mma atụrụ ntụ ọhụ ghọtara ndị nke a n'Obini ka anyị na ha si wee bụrụ nwanne ndị n'Obini yes thank you ebe anyị na ndị bi n'Obini si wa bụrụ nwanne olili uri a ka enere otu aka esi lili olili a bete o duru otu a so na-eli olili eligidere olili a o wee nụzi oge ụmụnne anyị si saịdị abụ babịara olili a bịaza na bikọs abịa olili a ba na-anọ izu na-atọ mgbe mbụ so ụdala ọgwụ ebe a mgbe gboo ka ụmụaka ba na ụmụaka anyị zọbazịrị esebe eziokwu nya ụmụaka anyị na ụmụaka ba zọbara ụdala adara nne so esebe eziokwu nya anụbọ ọgwụ nya ịmagoro mekembalị ọgba aghara nya bụtara na ndị ọsaịdị ọba adị abịazi ebe a ka ba siwa na ebe a ọgọ ha nụrụ mgbe ha ji wee nabazi ebe a bịara ozi ọzọ ba na-abịa every time anyị mere omume etu a so onweze ka ụdala anyị daa ụmụaka anyị na ụmụaka ba ma azọ ụdala azọba Emeka nụbara ọgụ ba bịazi olili ọzọ so ndị gbasara Ibini ma ọ ma ndị ike Igbo ma ndị a na-akpọ ịgba nke bụ ebe a ka ba siwa nnara
ndị si ebe ahụ anaba riri nne ọhụghọtara so o nwere ife na-ebi n'ime thank you very much. Gị ma bịa kọwara ihe ọfụma wee maa na ụdara ka ba zọbara okwu wee see ebe na wasịsị na paja ha abịazi ọzọ ebe a nna m thank you very much sir. Wow, thank you. Hi guys. Have you heard about G-Mass Farm babies? The washable baby diaper. This economy, guys. You need to come and hear this good news from me. This is one of the best baby diaper that you can use in this economy now. With the way this economy carry us, they go front and back end. Just come and test it and thank me later. It's for our babies, our newborn babies. Those babies where they piss, they say, if they hear, shh. You can play a tap, they run. You know those like picking the people bed. Come and try this and thank me later. It is very smooth. It's washable diaper. You don't need to say that, I don't want to stain my hands. I don't have to wash my baby. For waiting, come try them. It's washable. Like when you wash it and dry it, it soaks the wee, but it doesn't leak. That's the good news. When you wear your baby, this G-Mass baby's hair, it soaks the wee, but the good news is that it does not leak. Like very comfortable and smooth. And it's encouraged to use during the day and during the night. Like, do not say I did not tell you. No talk say I no give you this good news though. If nobody say my pikin sexy day road they come, guys. But wait, I will still show you how to use it. Let's go there. This is one of the best for now. Yes, tested and trusted. You can buy it for your children. If you have 5 children that are on the bed, imagine coming to visit somebody that we work for children. You don't pay that person out because of children they we. Some of them they don't even get pity. They don't even pity the bed. Some people bed they don't scatter tear. Join chinchi on top. Now they bring chinchi. They are ready to supply anywhere for this country, anywhere, nationwide, always available, no matter the quantity you want. If 100 pieces, 1 million pieces, 1,000, they get down. Come and try and thank me later. Their number is on the screen there. You can chat us on the WhatsApp there. You can DM, send us a message and tell us you want the quantity you want for the babies. No matter the size of your baby, if you're picking get big bum or the small one, you go size them. Come and buy and thank me later.